na ebe ntụgharị gị nke ụbọchị taa, n'ịga n'iru n'isiokwu ahụ nke bụ odibo nọ n'ọnọdụ ngharịpụ. Chineke kwadoro onye ozi ya Dr. David Jeremiah iwetara anyị okwu ya. Otu okwu ahụ nke napụtara onye amụma Jeremiah site n'ọnọdụ nke ngharịpụ ka dịkwa ike taa ịnapụta gị onwe gị site na ụdị ọnọdụ ngharịpụ ọbụla nke ị na-agabiga taa. Ugbu a gee ntị dịka anyị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe anyị imeri ngharịpụ, anyị ka na-agakwa n'iru n'ileba anya n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ odibo nọ n'ọnọdụ nke ngharịpụ. Anyị hụrụ Jeremaya ije ozi ya n'etiti ndị ekweghị ekwe Izrel. Anyị hụrụ ngharịpụ ya n'ihi ndaghachi azụ nke obodo ya, enweghị mmasị nke ndị ya, nakwa mgbakụta azụ nke ndị enyi ya. Anyị hụrụ oge nke obi ịlọ mmiri ya na ịga n'iru n'ebe anyị kwụsịrị n'oge gara aga n'ihe ọmụmụ nke ndụ Jeremaya. Anyị ga-aga n'iru ugbu a ịhụ ihe kpatara nkwudosi ike nke Jeremaya. Ọ ga-amasị m ugbu a ka anyị were oge niile ọmụmụ akwụkwọ nsọ nke taa ịgba mbọ ịhụta ihe ọ bụ nke jidere Jeremaya, nke mere na ọ chịsaghị ọwa. Gịnị mere ọ kwụsịghị ije ozi ya? Echekwa m na nke a ga-enyere gị aka dịka o nyere m onwe aka. Na mbụ ka anyị tụgharịa n'akwụkwọ nsọ anyị n'isi nke 20 nke akwụkwọ Jeremaya. Anyị ga-ewerekwa ahịrị nke 9. Jeremaya isi nke 20 ahịrị nke 9. Anyị ga-ahụkwa ebe a na mbido nke ahịrị a mmetụta ọzọ nke pụtara ihe. Ọ na-asị otu a: ịrawo m ụra, Jehova, wee rara m, ijidewo m wee nwee ike karịa m. Aghọwo m ihe ịchị ọchị ogologo ụbọchị niile. Mmadụ niile ọbụla na-akwa m emo, n'ihi na mgbe ọbụla m na-ekwu eti mkpu ihe ike na ịpụnarị mmadụ ihe, ka m na-akpọ mkpu, n'ihi na okwu Jehova ghọrọ m ihe ụta ụta na ihe ikwu emo ogologo ụbọchị niile. Ugbu a, ebe a ka Jeremaya ruteworo na ndụ nke ya. Ọ sịrị, ọ dị mma, lee ihe m ga-eme ugbu a. Aga m ekpuchi mbadamba ọnụ m. Agaghị m agwakwa onye ọbụla ihe ọzọ ọbụla. Agaghị m ekwu ihe ọbụla ọzọ banyere Jehova. Hụta, ọ sị, m wee sị, agaghị m ehụta ya, m gaghị ekwukwa okwu ọzọ n'aha ya. Ị hụrụ ihe o kwuru? Ma ugbu a, hụtakwa nke a. O wee gaa n'iru, ọ na-asị, o wee dị n'obi m dịka ọkụ na-ere ere nke emechibidoro n'ọkpụkpụ m niile. Ike gwụkwara m ịnagide ya, enweghịkwa m ike. Nke ọ bụghị ihe dị oke mmasị? Jeremaya sịrị, obi m jupụtara n'ịda mba nakwa n'obi ịlọ mmiri, n'ihi na ihe adịghị aga dịka o kwesịrị. Ruokwa na o rutere na mkpebi na ọ gaghịkwa ekwu banyere Jehova ọzọ. Ọ sị, agaghị m ekwusa ozi nke ikpe ya ọzọ, aga m emechi ọnụ m. Ma o kwuru ihe ọzọ. Ọ sịrị, apụghị m ime ya, n'ihi na okwu Chineke dịrị ka ọkụ na-ere ere nke emechibidoro n'ime ọkpụkpụ m niile. Apụghịkwara m ịnagide ya. Ọ dịghịkwa ihe ọzọ nke m pụrụ ime na-abụghị imeghe ọnụ m ma kwupụta ya, n'ihi na okwu ahụ chọrọ ka anụ ya. N'otu aka ahụ kwa, nke onye ozi Pọl bere akwa na agba ọhụrụ. Ọ sịrị, ahụhụ dịrị m a sị na m ezisaghị ozi ọma. Ahụhụ dịrị m a sị na ezisaghị m ozi ọma. Ihe bụ nke kpatara nkwudosi ike nke Jeremaya mgbe ọ chọrọ ịchịsa ọwa ya bụ nke a: o nwere owuwe anya nke ọkpụkpọ oku ya. Jeremaya chọrọ ịgbapụ, ma ọ pụghị ịgbapụ. Ọ chọrọ ịchịsa ọwa, ma e nwere ihe nọ n'ime ya nke na-enu ya na-aga n'iru. Ihe nke a bụkwa na Chineke akpọwo ya ịlụ ọlụ a, ma tinyekwa ya n'ebe ahụ, nyekwa ya ọlụ nke ọ ga-alụ, kụnyekwa okwu ya n'ime ya. Ya mere, n'agbanyeghị ka o siri gbaa mbọ ịgbanarị ya, ọ pụghị ịgbanarị eziokwu a, nke bụ na ọ bụ onye ọ bụ, nọrọ ebe ọ nọ, na-alụkwa ihe Chineke kpọrọ ya ka ọ lụọ.
n'ihi na ọ bụ Chineke n'onwe ya tinyere ya n'ebe ahụ. I chetara ọkpụkpọ oku Jeremaya? Ngwa ka anyị laghachi azụ n'isi mbụ nke akwụkwọ Jeremaya. Ọ ga-adị mma anyị ichetara ya onwe anyị. N'ezie, e nwere ọtụtụ ihe ndị na-aga n'obi Jeremaya n'oge a. Ahịrị nke 5 nke akwụkwọ Jeremaya isi mbụ, onye nwaanyị na-agwa Jeremaya okwu sị, ọ sị otu a: Jeremaya, tutu akpụọ m gị n'afọ, amaara m gị. Ọ bụkwa tutu isi na-akpa nwa pụta ka m doro gị nsọ, ewerewo m gị nye ka ị bụrụ onye amụma dịrị mba niile. Ahịrị nke 7 ọ sị, Jehova wee sị, asịla nwata ka m bụ, n'ihi na ọ bụ onye ọbụla m ga-ezi gị ka ị ga-ejekwuru, ọ bụkwa ihe ọbụla m ga-enye gị n'iwu ka ị ga-ekwu. Ọ ga-amasị m ka ị hụta n'ahịrị abụọ ndị a mpụta ihe nke okwu abụ mụ, nke na-atụwa aka onye nwaanyị Jehova. Ugbu ọ ga-amasị m ka anyị gụgharịa ahịrị abụọ ndị a. Aga m ewepụta ebe niile Jehova kpọrọ aha ya mụ. Ọ sị, akpụọ m gị, amaara m gị, m doro gị nsọ, ewerewo m gị nye, m ga-ezi gị, m ga-enye gị iwu. Ị hụrụ nke a? Nke a bụ ya bụ ihe niile nke a bụ gbasara ya. Jeremaya matara na ya onwe ya anọghị ebe ahụ n'onwe ya, ma ọ bụkwa n'ihi na ya onwe ya chọrọ ịnọ ebe ahụ. Mba, ọ nọrọ ebe ọ nọrọ n'ihi na Chineke debere ya ebe ahụ ma sịkwa ya, Jeremaya, nke a ka ị ga-eme. N'ọtụtụ afọ ndị gara aga, enwetara m ọtụtụ ndụmọdụ site n'aka nna m, onye bụkwara onye ozi Chineke, ndị nke m ka nwekwara obi ekele n'ihi ha ruo taa, ọbụnadị ugbu a. Ma otu n'ime ihe ndị m chetara ọ gwara m mgbe m gwara ya na onye nwaanyị na-akpọ m oku ijere ya ozi bụ nke a. Ọ sịrị, David, ọ bụrụ na ị pụrụ ime ihe ọbụla ọzọ, mee ya. Echere m na nke a bụ ndụmọdụ dị ịtụnanya site n'aka mmadụ onye na-ekpe ekpere ndụ ya niile, na-asị Chineke ọ bụrụ na ọ bụ uche ya na ọ ga-amasị ya onwe ya ka ọ kpọọ m n'ije ozi. Ma aghọtara m ihe ọ nara ekwu. Ihe ọ na-akọwa bụ nke a: David, ọ bụrụ na e nwere ihe ọzọ ọbụla nke ị pụrụ ime ma nọdụkwa n'uche Chineke, ọ kara gị mma na ị mere ya. Abanyekwala n'ije ozi ma ọ bụghị ma ị nwere owuwe anya na nke ahụ bụ ebe Chineke na-etinye gị. Ọ bụrụkwa na ị maara na ị nwere ọkpụkpọ oku ya, n'agbanyeghị ihe ọbụla nke ị mere, ị ga-anọdụ n'ime ya. Otu n'ime ihe kpatara anyị ji enwe ndị ịgharịpụrụ ije ozi ha bụ n'ihi na ọtụtụ ndị mmadụ na-abanye n'ime ije ozi ndị na-enweghị owuwe anya na nke ahụ bụ ebe ha kwesịrị ịnọ. Ya mere, mgbe ule ya bịara, ọnwa mbụ nke ị na-enwe bụ ịgbagha ọkpụkpọ oku gị. Nsogbu dị na ya dị ukwuu. Ihe ike na-abịakwasị ha. Mgbe ahụ ị na-asịkwa, eleghị anya Chineke akpọghị m oku. Nke a bụ ụzọ dị mfe nke ọtụtụ si apụ, ma ọ dịghị arụ ọrụ ma ọ bụrụ na ị maara na n'eziokwu na Chineke kpọrọ gị oku. Ị pụghị ịgbanarị ọkpụkpọ oku Chineke. Ihe kpatakwara Jeremaya jiri nọgidesi ike n'afọ niile nke ije ozi ya, n'agbanyeghị ihe ike niile nke bịara n'ụzọ ya, bụ n'ihi na o nwere owuwe anya nke ọkpụkpọ oku ya. Ọ ga-amasị m ịjụ gị ugbu a banyere nsogbu ndị nke gị onwe gị na-eche iru. Ị nọkwa n'ebe Chineke chọrọ ka ị nọdụ? Ị na-emekwa ihe Chineke chọrọ ka ị mee n'ụzọ kachasị mma nke ị maara ị pụrụ isi mee ya? Ị nwere owuwe anya nke a? Ihe ọbụla nke ga-abịa n'ụzọ gị, nsogbu ọbụla nke ga-abịakwute gị, ọ bụrụ na ị nwere owuwe anya nke a, ejiriwo eziokwu nke ga-eme ka ị kwudosie ike n'ebe ndị ọzọ dara kwado gị. Ị gaghịkwa achịli aka gị elu n'etiti ụzọ. N'eziokwu, ị pụghị ịchịsa ọwa. Ụfọdụ n'ime unu ndị bụ ụmụ akwụkwọ, unu na-enwe ihe isi ike nke ụkọ ego. Ị na-anọdụ oge niile n'okpuru ekpomọkụ nke ịgafe ule. Ụfọdụ n'ime unu na-echekwa ka ọ gara esi dị mma ma ọ bụrụ na ị ga-ahapụ ịga n'iru ego akwụkwọ
ma chọtakwa nwa obere ọlụ nke ga na-enyere gị obere ego, ma ọ bụkwanụ banye na azụmahịa nke ga-enye gị ego mgbe ọbụla ị chọrọ. Ị dịkwa ka onye nọ n'okpuru ekpomọkụ ugbu a, obi gị na-asịkwa gị chịsọwa. Ma achọrọ m ịgwa gị otu ihe: ọ bụrụ na ị kwenyere n'ezie na Chineke nwere ebumnobi nye gị nke o jiri maka ya kpọba gị n'ime ụlọ akwụkwọ, n'agbanyeghị na e nwere imerime ndị chọrọ ịbanye ma ha enwetaghị ohere ọma dị otu a nke gị onwe gị nwere, ị gaghị achịsọwa n'etiti ụzọ, n'ihi na ị maara na ịchịsọwa abụghị nhọrọ nye gị. Ị nọ n'okpuru aka dị ike nke Jehova. Gaa n'iru, gaa n'iru. Ọ ga-amasịkwa m ka anyị hụ ihe nke abụọ nke kpatara Jeremaya jiri jụ ichili aka ya elu ọbụna dị n'iru ihe ike. O nwere ntụkwasị obi na onye ya na ya so. Hụta isi nke 20 ahịrị nke 11. Mgbe o kwusịrị na ọ pụghị ịnagide ikpuchi ọnụ ya nye okwu Chineke, ọ gara n'ilu ikwu banyere ndị iro ya nwa nke nta. Ma ahịrị nke 11 bụ ahịrị nke dị ukwuu. Ọ sịrị, Amen. Ma Jehova nọnyere m dịka dike nke na-eme ka ama jijiji. Nke ọ dị ukwuu. Ma Jehova nọnyere m dịka dike nke na-eme ka ama jijiji. Ugbu a, ọ ga-amasị gị Jehova ịnọnyere gị dịka dike nke na-eme ka ama jijiji ma ọ bụrụ na ị nwere ndị iro. Ama m na ọ bụ onye nkasi obi gị, na onye agbamume gị, nakwa onye ọzụzụ atụrụ gị. Ma ọ bụrụ na ị nwere ndị iro ndị na-ebuli onwe ha megide ezi omume nke ije ozi gị na nyechasị onwe gị n'ọlụ, mgbe ahụ ọ ga-amasị gị inwe Jehova dịka dike nke na-eme ka ama jijiji. Ọ na-anọnyekwara gị. Jeremaya makwara nke a. Ọ maara na o cheghị nsogbu ndị a niile iru naanị ya. O nwere oge awa ndị nke ike na-adịghị ya, oge awa nke adịghị ike ya, mgbe o bekuru Jehova akwa, eleghị anya nwekwa mwute banyere ọnọdụ nke ọ hụtara onwe ya n'ime ya. Ma ihe kpatara ọ chịlighị aka ya abụọ elu n'iru ịma aka n'iru ndị a nakwa nsogbu ndị a bụ n'ihi na mgbe o legharịrị anya ya gburugburu n'etiti ọgbọ agha a, ọ na-ahụta onye na-eguzo ya n'akụkụ. Nke a bụkwa dike nke na-eme ka ama jijiji. Jehova bụ Chineke n'onwe ya, onye bụkwa onye nwe ya. Jeremaya nwere ntụkwasị obi dị ukwuu n'ebe onye ya na-eso ejije nọ. Ọ bụkwa otu Jehova onye sịrị ya n'ahịrị nke 8 nke isi mbụ nke akwụkwọ Jeremaya, mgbe Jeremaya sịrị na egwu na-atụ ya ikwu ekwu n'etiti ọha mmadụ, ọ sịrị ya, atụla egwu iru ha, n'ihi na gị ka m nọnyere ịnapụta gị. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Otu Jehova ahụ onye sịrị Izrel n'iru nke ndọta n'agha nke na-abịa, ọ sịrị ha, n'ihi na mụ onwe m maara echiche niile nke mụ onwe m na-eche banyere unu. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, echiche nke udo, ọ bụghị nke ihe ọjọọ, inye unu ọdịnihu nakwa ntụkwasị obi. Ka anyị tụgharịa n'akwụkwọ Aịzaya ka m rụtụ aka n'ahịrị ole na ole nke akwụkwọ nsọ ndị ekekọtara ọnụ. Amaghị m ịhụtawo nke a, ma akwụkwọ Aịzaya isi nke 40 nakwa isi nke 43 nwere ụfọdụ n'ime nkwa ndị kachasị ukwuu ndị ị pụrụ ịhụta nye ndị nke Chineke. Nkwa ndị a bụkwa nye anyị onwe anyị taa, kacha nke ha bụ nkwa ndị Chineke na-ekwe gị ọbụnadị ugbu a dịka ị na-anụ olu m. Aịzaya isi 40 ahịrị nke 28 ruo na nke 31. Ọ na-asị otu a: ọ bụ na ị maghị, ọ bụ na ị nụghị, Chineke nke mgbe ebighị ebi ka Jehova onye kewuru nsọtụ niile nke ụwa bụ. Ọ dịghị ada mba, ike adịghị agwụkwa ya, ọ dịghị ngwupụta a na-egwupụta nghọta ya. Ọ bụ onye na-enye onye dara mba ike, onye ike na-adịghị, ka ọ na-emekwa ka o nwee ume na ụba. Ọbụna ụmụ okoro na-ada mba, ike na-agwụkwa ha, ọbụnadị ụmụ okorobịa na-asụ ngọngọ daa. Ma ndị na-ele anya Jehova ga-agbanwe ike ha. Ha ga-efego elu
na nku dịka ugo. Ha ga-agba ọsọ, ike agaghị agwụkwa ha. Ha ga-eche ije, ghara ịda mba. Haleluya. Aịzaya isi 41 ahịrị nke 10 ọ na-asụ otu a: atụla egwu, gị ka m nọnyere. Elela anya gburugburu n'ụjọ, n'ihi na mụ onwe m bụ Chineke gị. M ga-agba gị ume, m ga-enyere gị aka, m ga-eji aka nri nke ezi omume m kwagide gị. Amen. Ndị a bụ nkwa Jehova nye gị. Lee Aịzaya isi 43 ahịrị nke 1. Ọ sị, ma ugbu a, otu a ka Jehova sịrị, bụ onye keworo gị Jekọb. Ebe ahụ Jekọb dị, ọ ga-amasị m ka iwepụ Jekọb, were aha gị tinye ebe ahụ. Ma ugbu a, otu a ka Jehova sịrị, bụ onye keworo gị David, nke kpuwekwara gị Israel. Atụla egwu, n'ihi na agbapụtawo m gị, akpọwo m gị n'aha gị, nke m ka ị bụ. Ị hụrụ nke a? Otu Chineke ahụ, onye anyị hụrụ n'ahịrị nke 1, dịka onye kere anyị na onye napụtara anyị na onye kpọrọ anyị, bụkwa otu Chineke ahụ onye na-ekwe anyị nkwa n'ahịrị nke 2. Ọ na-asụ otu a: mgbe ị na-agabiga n'ime mmiri, gị ka m ga-anọnyere. Mgbe ị na-agabiga n'ime osimiri, ha agaghị eruchapụ gị. Mgbe ị na-eje ije n'ọkụ, ọkụ agaghị arụ gị, ire ọkụ agaghị erekwa gị ọkụ. Ntụkwasị obi n'ikwesị ntụkwasị obi nke Jehova. O kwere anyị nkwa na ọ ga-anọnyere anyị. Onye mgbasa oziọma maara nke ọma nke New England, nke a kpọrọ Jonathan Edwards, n'oge awa nke ikpeazụ ya n'elu ụwa a, sịrị na ọ nke ọma nye ndị ezinụlọ ya nakwa ndị niile ọ hụrụ n'anya, dịka ndị nọkwara n'ebe ahụ siri gbaa ama. Mgbe o mesịrị nke a, ọ tụgharịrị n'akwa ndina ya ma kwupụtakwa n'oke olu nakwa n'owuwe anya: Jizọs onye Nazaret, ezi enyi m nke na-adịghị agharịpụ, adịwo m na njikere ugbu a. Haleluya. Kedu ụzọ mara mma otu a iji hapụ ụwa? O mesịrị ihe niile nke o nwere ime, mesịa ihe niile nke ọ chọrọ ime. Emeghekwara ya ụzọ ka ọ bata n'iru ebighị ebi nke onye nwe anyị n'ụzọ dị ebube. Ị maara, oge ụfọdụ mgbe anyị na-eche na ihe niile dị ike gburugburu anyị, anyị na-enwekwa obi ịda mba, obi ịlọ mmiri. Ma anyị kwesịrị ilegharị anya anyị ma hụta onye ọ bụ onye na-eso anyị eje ije n'etiti ebili mmiri ahụ. Mgbe anyị mekwara nke a, anyị ga-enwekwa agbamume. Jeremaya sị, Jehova na-anọnyere m. Jehova na-anọnyere m. Ọ bụghị na ọ na-anọnyere m, kama ọ na-anọnyere m n'ụzọ dị ebube. Jehova na-anọnyere m dịka dike na-eme ka ama jijiji. Ọ bụghị naanị na Jeremaya nwere owuwe anya nke ọkpụkpọ oku ya nakwa ntụkwasị obi n'ebe onye ya na ya so nọ, ma Jeremaya nwere nnyechasị onwe nke dị omimi karịa ọnọdụ niile gbara ya gburugburu. E nwere otu ahịrị nke dị oke mmasị na akwụkwọ Jeremaya isi 17, nke anyị na-eche na ọnọdụ ya nke kachasị mma gara abụ n'akwụkwọ Abụ Ọma. Aga m agụpụta ya. Jeremaya isi 17 ahịrị nke 7 ruekwa na nke 8. Ọ na-asụ otu a: onye a gọziri agọzi ka nwoke ahụ bụ nke na-atụkwasị Jehova obi. Onye Jehova bụ ihe ntụkwasị obi ya. Ọ ga-adịkwa ka osisi a kụrụ n'akụkụ mmiri, ọ bụkwa n'akụkụ osimiri ka ọ na-awasa mgbọrọgwụ ya. Ọ dịghị atụkwa egwu mgbe ekpomọkụ na-abịa, ma akwụkwọ ya ga-abụ akwụkwọ ndụ. Ọzọ, na-arọ mgbochi mmiri ozuzo, ọ gaghị echegbu onwe ya, ọ gaghị apụkwa n'ịmị mkpụrụ. Nke ọ bụghị ahịrị nke dị oke mmasị n'ime akwụkwọ nsọ? Ahịrị na-asị na mmadụ ahụ, onye dịka osisi nke mgbọrọgwụ ya bamiri abami n'ime ala,
ma gbasakwa gbasaa mgbe okpomọkụ na-abịa. Osisi ndị ọzọ na-akpọnwụ n'ihi ụkọ nke mmiri, ma osisi a adịghị atụ egwu ụbọchị ekpomọkụ, n'ihi na o meworo njike site n'itibanye mgbọrọgwụ ya n'ime ala n'ebe ọ dị omimi, nakwa site n'ịgbasa mgbọrọgwụ ya ka o wee dị ike. Ya mere, mgbe osisi ndị ọzọ na-atụ egwu n'ihi oke ofufe, osisi nke a adịghị atụ egwu, n'ihi na ịdị ike nke osisi a gafere ebe aka nke ifufe pụrụ irute. Ugbu a Jeremaya na-akụziri anyị site n'ihe odide ya na ọ bụrụ na anyị ga-abụ ndị ga-agbaru ọsọ anyị n'isi n'ime ije ozi anyị n'agbanyeghị nsogbu nakwa ihe isi ike, ọ bụrụ na anyị ga-emeri agụụ nakwa mmasị nke ịchịsọwa n'ụzọ ma ọ bụkwa na ichili aka elu, anyị aghaghị ime ka mgbọrọgwụ anyị banye nke ọma n'ime ala. Anyị aghaghịkwa ime ka ha gbasaa. Anyị kwesịrị inwe nkwudosi ike na ndụ anyị dịka ndị nke Kraịst, nakwa nyechasị onwe nke dị omimi dịkwa obosara karịa ọnọdụ anyị. Okwukwe sịrị, ma ike agwụla anyị n'obi n'ime ihe ọma, n'ihi na anyị ga-enweta ihe ubi mgbe oge ya ruru, ma anyị adaghị mba. Okwukwe sịrị, ya mere ụmụnna m ndị m hụrụ n'anya, guzosie n'ike, bụrụnụ ndị a na-apụghị ịrọpụ, ndị na-alụbiga ọlụ onye nwe anyị oke mgbe niile, ebe unu matara na ndọgbu unu na-adọgbu onwe unu n'ọlụ abụghị ihe efu n'ime onye nwe anyị. Ndị Kọrint nke mbụ isi 15 ahịrị nke 58. Ngwa ugbu a gee ntị akwụkwọ ilu isi 24 ahịrị nke 10 sịrị, ọ bụrụ na ị dị umengwụ n'ụbọchị ahụhụ, ike gị pere mpe. Ihe ikpeazụ nke ọ ga-amasị m ka anyị kerịta oke na ya, nke kpatara Jeremaya ọbụna dị n'etiti ihe ike niile ndị a achịsaghị ọwa, bụ otu ahịrị nke dị ka a ga-asị na o nweghị ihe ọbụla jikọọ ya na akwụkwọ a dị oke mwute nke a kpọrọ akwụkwọ Jeremaya. Ọ bụ ahịrị nke 13 nke isi nke 20. Jeremaya isi 20 ahịrị nke 13. Ọ na-asị otu a: bụkuonụ Jehova abụ, toonu Jehova, n'ihi na ọ napụtawo mkpụrụ obi nke ogbenye n'aka ndị na-eme ihe ọjọọ. Ọ ga-amasị m iwepụtara anyị na ọbụnadị n'etiti nke nsogbu niile a nakwa ihe ike a niile, Jeremaya pụkwara ịhụta otu ihe nke ọ pụrụ iji maka ya bụkuo Jehova abụ, nakwa ụfọdụ ihe igba ume nke ọ pụrụ iji maka ha too Chineke otito. Ọtụtụ akụkụ nke akwụkwọ a na-egosipụta iru uju nakwa ihe ike na ibeku Jehova akwa, ma n'ebe a, n'etiti ihe ndị a niile, enwere ahịrị nke na-etipụta site n'ihe odide a nke na-ekwukwa banyere inwe agbamume nke itegharị egwu ọṅụ n'etiti nke ihe isi ike. Ị maara, ọ bụ ihe dị oke mmasị na ụfọdụ ndị mmadụ na-agụ ọgwụ isi ọwụwa nke a na-akpọ aspirin n'ihi na ha chere na ọ na-egbo mkpa ha. Ma ọ bụrụ na m ghọtara aspirin nke ọma, ọ dịghị eme ihe ọbụla na-abụghị ibuli ogo nzọgide nke ihe mgbu. Ọ dịghị ihe ọbụla nke ọ na-eme imegide ihe mgbu ahụ. Ọ na-adị ka a ga-asị na ịdị mma karịa, n'ihi na ịdị ikwe enwe mmetụta ugbu a nke ihe mgbu ahụ, ma ihe mgbu ahụ ka nọkwa n'ebe ahụ. Ị maara, ọ bụkwa otu a ka ọṅụ dị. Ọṅụ na obi aṅụrị dị ka aspirin nke mmụọ nsọ. Ama m maara nke a. Mgbe ị na-ejupụta n'ọṅụ nke onye nwe anyị, ihe mgbu nakwa ihe isi ike ndị gbara gị gburugburu adịghịkwa emetụ gị. Ọ bụ n'ihi nke a ka m jiri hụ egwu n'anya nke ukwuu. Egwu na-ebuli ihe nzọgide nke ihe mgbu n'ime ndụ m nakwa n'ime ndụ nke gị onwe gị. E nwere ụfọdụ ụbọchị ndị m pụrụ ijupụta n'obi ịda mba. Ana m amalite ige ụfọdụ abụ ofufe ndị dị iche iche. Chineke na-ejikwa nke a sachapụ mkpụrụ obi m ma kpọpụtakwa m site n'ọnọdụ ahụ. Ọ bụghị ihe dị ịtụnanya na Sọl rịọrọ ka Devid bịa ma kpọrọ ya ụbọ akwara? N'ihi gịnị? Ọ bụ ka o nwee ike bulie nzọgide nke ihe mgbu ya nakwa nchekasị ya, ma sitekwa n'ime ya kpọpụta ya.
nke a bụ ihe egwu na-eme n'ime ndụ anyị niile. Nke a bụkwa ihe o mere n'ime ndụ nke Jeremaya. Emetụrụ m ka aka n'ihi na ọ bụ mkpughe nke dị oke mmasị nke anyị pụrụ inweta n'ime akwụkwọ a, nke jupụtara naanị n'iru uju nakwa ibe akwa, nke bụkwa na n'otu ebe n'ime ya aṅụrị wụchapụtara site n'ihe odide a. Akwụkwọ Nehemaya isi 8 ahịrị nke 10 sịrị, ọṅụ Jehova bụ gịnị? Ike unu. Ọṅụ Jehova bụ ike unu. Haleluya! Ndị nke Kraịst, onye ozi nke Kraịst, onye ọzụzụ atụrụ, onye Kraịst ji akwara ngwa ọlụ, ọṅụ nke Kraịst bụ ike gị. Gaa n'iru. Mgbe ọbụla ebili mmiri nke ịda mba, nke obi ịlọ mmiri, nke ihe ike na-agba gị gburugburu, atụla egwu. Legharịa anya, ị ga-ahụ onye gị na ya so, dike nke na-eme ka ama jijiji. Ọ nọnyere gị. Ọ dịkwa ihe ọbụla nke pụrụ imegide gị. Naanị nwee ntụkwasị obi n'ebe ọ nọ. Mmeri ga-abụkwa nke gị n'ikpeazụ. Dịka unu na-aga n'iru n'iguzosi ike na amara ya, ka onye nwanyị gaa n'iru n'ịgọzi unu n'aha Jizọs Kraịst. Amen. Ekwenyere m na onye nwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịnapụta gị. Ọ bụ chi nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị ka anabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ. Amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwenyere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime iji gaa n'iru. Ka onye nwe anyị gaa n'iru n'ịgọzi gị n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540 Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.